Mumuga. Fake prophets. Oji church apego. Sorobo numeslo mem. Consultation fee, Cardinal. Consultation fee, Cardinal. Mama, Shema, Mama, Rico say. Consultation fee, Cardinal. Consultation fee, Cardinal. Cardinal Nwajiaku abịakwala mọzọ Ozoma njiri bịanụ ozi Chineke si n'oge ikpeazụ na ndị amụma ga-abịa Ozoma njiri bịanụ dị n'akwụkwọ nsọ si n'oge ikpeazụ na ndị amụma ga-abịa Mama lezianya, jolo budanya. Nito di warehouse, the bolo budanya. Mama lezianya, ndia bolo budanya mai. Ezinu lo habatara, etinye no bagara. Bolo bula rutere, enwe na no bagara. Mama lezianya, ndia bolo budanya. Ukuzo poye si n'oge ikpeazụ na ndị amụma ga-eju. Ịzọgbara Chineke ụzọ poye si n'oge ikpeazụ na ndị amụma ga-eju. Mama lezianya papa lezianya chọọchị eme njọ ndị a ebolo anyị Sister lezianya brother lezianya the church warehouse nda ebolo anyị mai Ebere mu le bere ga sigi wetego Consultation fee Cardinal Amu mu le bere ga sigi wetego Consultation fee Cardinal Mama Shema Mama Rico say Consultation fee Cardinal Consultation fee Cardinal Mega bit, you know warehouse, woman that you business. Our channel the church. Chineke peli hojo. I just know. Inflation prophets. I'm Ashara. When you walk out, I'm on a party the Bible. That I was on a moment. Hell! Walk one hour for him. You not a million, you the man. You not a million. I know where I know. As well, let them want you to go. Yes, I am. On your way, one, yeah. As I not a million. Pastor Nasaya, Yana Prayer MM, Yasaroya, Rosaroya, Yagakweni, Ayo, show me a finger. Pastor Nasaya, Yana Prayer MM, Yasaroya, Rosaroya, Yagakweni, Ayo. Chupapali Hojo. Lower Olewe one, yeah. Asalauna Tamirio. About Olewe one, yeah. Asalauna Tamirio. Moseti Onyewe one, yeah. Asalauna Tamirio. Cardinal Onyewe one, yeah. Asalauna Tamirio. Lower Olewe one, yeah. Asalauna Tamirio. About Olewe one, yeah. Asalauna Tamirio. Moseti Onyewe one.
Cardinal onye nwe nwanyị ya asala ụlọta mmiri o. onye nọ n'ụlọ ewa mọnọbụle onye nọ n'ụlọ ewa mọnọbụ ụwa mmepe anya o eme n'anya ihe apụnụ gbara nkịtị ihe ọjọọ kpuru nakwa Consultation fee, rest and I hear you. I'm going to live Consultation fee, rest and I hear you. Mama, Shema, Mama, Rico say. Consultation fee, rest and I hear you. Consultation fee, rest and I hear you. Engineer Anthony Chukwu, Ebu Director. Eza L Concept Beauty Home nke nọ na Poli Nekede Umueri. Nwakwa ihe tamụwa na-eme n'obodo anyị akọrọchala hiwe ha sile anyị ghara iji mere biznes. Chineke na-ewekwa Consultation fee, rest and I hear you. Consultation fee, rest and I hear you. Mama, Shema, Mama, Rico say. Consultation fee, rest and I hear you. Consultation fee, rest and I hear you.